ihe ọjọọ gbaa afọ. Nne m ochie na-eti mkpu mgbe niile na-asị gara gara fee oke ọ bụrụ ara. Ihe ndị be anyị na-asọ asọ n'obodo bụ ihe ọjọọ ịgba afọ, n'ihi na ọ gbaa afọ ọ bụrụ omenala. Na ihe emebeghị m apụtaghị na ọ dịghị njọ. Mmegbu emegburu otu onye n'otu ebe bụ mmegide nyere mmadụ niile. Ọ bụ ụdị ọnọdụ a ka anyị nọ n'ime ya, ebe nkịta na-ata ọkpụkpụ anyawara ya n'olu. Ndụ bụ isi kara akụ, mana ọ bụ ihe dị mwute na o nweghị ihe ọbụla eji akpọrọ n'obodo a. N'akụkụ niile dị n'ala a, kama ihe ga-adị mma dị, nsogbu a na-arị ibe ya elu kwa ụbọchị. Ndụ onye ọbụla dịzi ya n'aka. Naijiria dị ka akwa gbawara agbawa na-enweghị ụzọ esi akwachi ya. Nke kacha njọ ugbu a bụ na akpọ aha ndị ohi, ndị uwe ojii abụrụ aha nna ha. Ihe ọjọọ bụ ihe ọjọọ. Nke dị n'obodo a akarịala. Iwepụ aka enwe n'ofe o tupu ọ ghọọ nke chekwado. Kwafu ọbara a akarịala. Ka anyị marakwanụ nke anyị na-arịa arịa. Onye ọbụla jụọ onwe ya ọdụ, were ndụ ya kpọrọ ihe. Ndị si na ọ gbasaghị ha, otu ụbọchị ọ ga-agbasarịrị onye ha. Obodo a kwuru ike, mana Chukwu ka na-adị ndụ. Ndewonu, abụ m Nwaada Sopruchi Ann Alugbe. Nọdụnụ mma o.